Onwere m ekenekwa m unu igwe ndị mbe iwu Chineke na kelechi ọbụzi mma pụrụ iche ekenekwa m unu. O nwere vidiyo na-afụ na skrin ga nsolo da vidiyo da nkịta ka mmanụ nwere ihe ịghọta n'ime ya. Vidiyo nwa bụ vidiyo mgbe Soludo jeje fọ ndị otu APC na Ebonyi steeti na ha jeje reach out consensus and agreement. More na say na ihe na afọ na ihe official handover handle over Tinubu and come election. Ihe njime ka slow this video down because mana onwere ihe unu ya afọ n'ime ya. Enwego some point mme maka Soludo and ya na ọdịmma ya na Tinubu. Agwa m ya sị na ọdịmma gị na Tinubu bikwa na casual and elementary friendship. Ijikwa na Anambra State bayi. Anambra State bayi. Ijikwa na wee zọghọtọ with Soludo. Anambra, when it comes to Anambra and APGA, it is like a covenant emegeme. That no bono na iti APGA die. Bono APGA emeka. Na iti APGA die because na APGA hold a legacy, which everybody knows the legacy of what Anambra stands for. Mana mara ọzọ nke Soludo yi Anambra State bayi na atọ mgbele wele na azọ ụtọ with Tinubu. Ekugo m ya na still say it again. Soludo last tenure, Soludo election after Soludo will be the worst and the most contested election in the history of Anambra State. Maybe you may miss the point in that video. Now na this picture. Ekugo m nso na mgbe ọbụna Soludo na-ejeje fundo otu Tinubu n'okpu na-ekpu na-adị iche. In order to confuse the gullible, I have noticed that point. Mgbe anya na Tinubu jeje meet here in Abuja can notice that thing. Being a video person, I don't just watch video. In a video, one, not to miss the details in the deal. Two, to know why that story. Because even a video is not just a video, it's about telling a story. Why that story is being concord in that video. So owebolo na Soludo na agwa na automatically na Tinubu na APC na achi Anambra State in disguise. Obolo so me friendship or no so ikwanyere ugwu ndị APC. Kedu ihe gbasara APC? Ihe APC na-eme na Ebonyi State with APGA member. Kedu ihe gbasara gị dia? Why Alex Otiano dia? Alex Otiano Eastern Governor why honor dia? Man on like ekwelo onwe agwu imelo onwe ehe. Mana you begin to mingle with wolves. You begin to mingle with Ndiala. How would you concentrate? No wonder Anambra State by na gala. Nothing who's on in and saying na lose. Everything is inferior quality. Ngoro kana alwalo. Nnewi kita ụzọ adịrị ya. Ụzọ adịrọ na Nnewi. If you cannot build road in the Japan of Africa, a city like Nnewi, what then are you doing for the people of Anambra State? Or you renovate the government house not like your other APC counterpart name. Soludo, you are not fit to become Anambra State governor because Litwe. Seba Hapua. And then I put this band where everything enable security this thing urban form on each Anambra State. You just forge those things can we make again. They distract and them mad. Anambra State ebo hebe jazo. I repeat, do not use Anambra State as a stepping stool or building relationship with Tinubu. It will not work and it will not stand. The Anambra is very stubborn. Soludo, do not do this thing in academia. I know what you are trying to do. At the end of the day, what is the idea? Babatonya APC. Ikwe hamkwa no hamwa. Inwe ki wetonya apgozo. Isi ya ngwaka gono maloka na azo. Man automatically program gonye na chin. At the end of the day, asena onya nwa wino. That na former for the first time. Na Anambra State has been taken over by a ruling party. The name kwa Soludo kwelo. Tinubu
Bojele Ebonyi State. At the end of this video. APC, I bring you greetings from the All Progressives Grand Alliance, APGA. And I am here on a solidarity march. Solidarity march with my own brother, my friend, my brother, the Right Honorable Governor, who by the grace of God is Governor of Ebonyi till 2031. I am also here in solidarity with you because today you are endorsing the President and Commander-in-Chief of the Armed Forces of Nigeria for a second term, Asiwaju Bola Ahmed Tinubu GCFR. I've come in solidarity because progressives are working together. Progressives are working together. It is time for progressives to unite. We are going to have our own day. APGA will soon be meeting and will make its own statement. And I believe thereafter, progressives all over Nigeria will be coming together under one umbrella to make sure that Bola Ahmed Tinubu continues the great job, the foundational structure that he is laying now for Nigeria. So I join you in solidarity on that, and to also say to Umunne Mundi Igbo, enough of the politics of lamentations. We must now move from the alliance for protest to alliance for progress, alliance partnership for prosperity for ndị Igbo. Ofeka amara mgbe eke nkụ kwa. Kama efi anyị ga-agbafela ọsọ anyị egbubeli ọdụ. We must now unite as ndị Igbo, and we must not waste our votes again. We must not waste our votes again. Kana ụgbọ na-agaga, ụgbọ ndị ọma, ụgbọ na-agaga, ụgbọ ndị ọma, ụgbọ Tinubu, ụgbọ ndị ọma, ụgbọ na-agaga. Thank you very much and God bless you all. Thank you, Amonune, na esi that video. Soludo na-akpa agwa ka onye na-asụ ụsa. Ọ na-akpa agwa ka nwatakịrị na-asụ ụsa. Ngasị enwe ebe na ife na mmadụ na-asụ ụsa. This is the character Soludo na-display. Longer truth. Onye na onwe ebe na enwe ụmụazụ ya bịapụta, ha ejikwa biskiti na-abụ n'aka ha akpali ya. Mana nke gị ahụ ị na-ata ofu ahụ ị na-ata ha na-ede ka ama na ya n'alụ. That is the character Soludo na-display. And I don't know why you are behaving like that. Must you connect to the center? Check other states in the connect you to this center. Kedi haneme. Ije na individuals na lose government kweselelo. Nke ndibe nke uzo government kweselelo ka imone na nwanne nwoke bịa kopelo na alụ mbosi ya. Kenya approval for that road. What then is the work of the government? If individual even alụ government uzo kezi ihe bụ ọlụ government. Soludo ijikwa na Anambra State by ụtọ. Ijikwa na azụ ụtọ. Onye bịa na-agba ọkụ na-akwa achụ oke. It is better na retire n'isi ebe a pụọ. Check idea your family that is gradually falling apart. Because that is the way I see it. Onye ya ha bịa na your family na fall apart. It don't always na advice onye ọzọ. It is impossible and it is unacceptable for us in the Anambra State. Do not build your relationship with Tinubu or Welubodai hand there Tinubu over as a trustee. Because now, as a check, you are not doing anything in Anambra State. You are not doing anything. You are practicing dictatorship. You are not doing anything in Anambra State. Sieba Apua.